Ndewonu. Sorry, so sorry, so sorry na ihe na m kọtụrụ. So I want to continue. They cannot stop me from teaching this topic. Yes, nothing will stop me from teaching this topic because it is a very important one. It is a very important one because I have seen cases whereby even women na-eme onwe ha engage to demolish oracles, to demolish deities, to cut down ancient trees. I saw one not up to 2 months. I just saw one not up to 2 months in this town, somewhere, one village in this town, where they just recently demolished one oracle and all that. So, you watch the rate of sorcery, witchcraft in our land ọ na-eme increase on daily basis. Yes, some before, these people were operating in the secret, but now, due to some, because of na some people adịbago exposed to many things, they now know some of the things they are doing. Please, if you asked me question in my previous video, ask me now, because I was interrupted. So, but I had to continue this video, because why I'm saying this is because this thing has kept many of us in the dark. This thing, so what many of us are suffering from today now is as a result of this thing I'm just saying. It is not just arụsị obodo m nwekọ ka m na-ekwu. Even ma arụsị ndị nna nna gị ha felu, you do not own right to destroy them. If you don't want to recognize them, your own child may decide to recognize them. You understand? You don't have the right to demolish them. If you are going to church and you are doing tradition, just have it at the back of your mind that obi ga na-agba gị abụọ. When you want to do ịgọ ọfọ, you will conclude it in Jesus' name. When you want to start ịgọ ọfọ, you say n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. If me and you are doing ịgọ ọfọ and you are doing this kind of thing, just know that it's only you that is going to eat that kola. If you are doing tradition and you are doing church, you are confusing yourself. It's just like when you want to do karate with two legs, you just fall down. Ihu ha n'elu, ihu ha n'ala, ịnọghọ n'aka nri, ịnọghọ n'aka ekpe, ịnọghọ. You are not one, you are not in a particular place. Ị bịa ịhụ witch akarịa, witchcraft akarịa. And the worst thing that they did was that after using the church, yes, because all I can say, this thing, I will hit my chest and say this thing, that all the deities ha mebi n'Igbo land bụ ndị ụka through the help of church. Without church, people wouldn't have on their own destroy many deities. Yes, at least 99% people akaghị emebi ya. It is because of church. That is why I'm calling them. Okay, after destroying all these things now, some of the people that you are calling dibia and some of the people you are calling eze, some of them are even operating under these dark powers that they collected from these evil people that have taken over our land. Yet they will tell you they are operating in the name of Chukwu Okike. Yet they will tell you they are operating in the name of their ancestors. Yet they will tell you they are operating in the name of ndị mmiri. Some people are into cults, yet they come out to display themselves as ndị dibia. That is why when you go to them for spiritual work as a man or as a woman, they try to steal your gift, they try to steal your star, they try to sleep with you in order to collect your star from you. Ihe m ji akọwa ihe a bụ, I am not trying to call out the church. I am not trying to call out on anybody. What I am trying to let you know is that as you are embarking on this journey, try on your own as much as you can to connect yourself back to all the powers and forces with you. Onye ọbụla sịrị ee, mmiri anọghọzibe anyị, mmiri anọghọzibe anyị, we don't have what, is a lie. Maybe na unu metowelu mmiri ahụ pụọ. Nwaanyị na-ahụ nsọ eje na-asa akwa o ji nụọ nsọ na mmiri, mmiri apụọ. Onye sie na oburu ite jee na mmiri, ọsa ya, mmiri apụọ. You people are dirtying the water. Unu a na-emetọ mmiri, mmiri apụọ. Ọwụ na alụsị dị na be unu, unu ekpọ ndị ụka bụọ ya ma ọ eme ha niile emesie nonsense. You people only removed what your eye can see. The heart of the oracle is still there. Try to connect with mmụọ ndị gị na ha so, so that you can escape witchcraft, so that you can escape arrow of death, because ndị a na-agwa gị iwu ndị na-fire arrow against people. You will see somebody, "Hey, hey, obi m, obi m, isi m, isi m," somebody will die. You see somebody, obere oge nụ na onye aba machine gbago agbago, nwa accident, ọ nwụrụ. These things are arrow. They are not natural death. Sometimes ọ mmụọ, ajọ mmụọ. Then they will tell your mother that the oracle in your father's house or the oracle in your village is the thing now holding everybody's destiny or the destiny of the youth in the land. Why don't you people now seek, why is this oracle doing this thing? O nwere anyị emego nsọ ya? O nwere ajọ ihe anyị mere ya? Because as long as I'm concerned, onwenubere oracle nọ n'ala to suffer the people. Ọwụ na-eji isi mmadụ wee gwube arụsị anwa ewe. Ọ bụ na ndị gboo na-enye ya isi mmadụ, unu tụrụ ya, unu ya nwegharị ọgbụgba ndụ, unu nyewe ya ihe ọzọ, unu nyewe ya ọbara anụ. Na ọbara anụ ka eji agba onwe n'isi mmadụ, na ọ bụrụ mmadụ ka eji agba onwe isi mmadụ. And the next thing that you people will do now is that na top ndị kere agbụ Holy Ghost, and you think that that fire is catching anything. As you are releasing that fire, you are releasing it upon yourself. Unu jezi, unu mechazie ya, they will be like, "Now is the right time to carry out our evil plan." People don't know. If only people know. The next thing is that they will carry out their evil plan. They will start to turn all the youths in the land into useless beings. Anọkata etere throw party nke a, or they will even use any means now hunt all the stars of the people. Because why they will do it and succeed? Because na oracles, powers, forces kwesịrị protect gị, ha emego gị, gị na mmụọ ha nọrọ na gịnị n'okwu because of ihe i mere. There is a community around here. It's not up to 5 years ha mebiri their oracle. Afa the oracle wo Ogbu Dibia. Ogbu Dibia, that is ihe ama arụsị na-aza Ogbu Dibia. That is the name of the oracle. Ọmaghọ m iwu dibia, ọmaghọ m iwu priest, ọmaghọ m iwu nwata, ọmaghọ m iwu okenye. As long as ị na-eme ihe a na na-asọ, you will go. Ndị ajọ mmadụ, ndị nshi, ndị aja, ndị amụsụ, awụnụ ndị amụsụ n'obodo ejikọ aka ọnụ through the help of ndị ọ ndị ogbonu, ndị nwere ego ebe ahụ, ejikọ aka ọnụ through the help of the church, asị gịnị? Na ha ga-edemolish the oracle. Now is taking them one by one. Even before mara about this community, I told them in next 5 years ọ ga na-ewu unu guys enipụta enyi echi, enipụta enyi echi. All the family tụrụ ego eji wee bupụ arụsị ahụ, they will bury people one by one. Ihe a bụrụ na I'm not laying curse on. I was not the only person that saw this. It was after then that they started saying that even many people have said this thing. Why? Because gịnị? You don't know the origin of that deity. Ọ wụrụ gị nwa dosara ya. How can you destroy what you did not make? Even your own child that you gave birth to, you don't have right to kill that child. Ị bịazie n'obodo, ifu youths a na-asọfa. The number ndị mmadụ ji eme yahoo today, ọ na-awụzi ihe ziri ezi. Because gịnị? No genuine means of survival. O nwere ọzọ onye ifu ndị mmadụ a na-eme yahoo, na-eme yahoo, na-eme yahoo. Okay, yahoo nwa ha na-eme, they are not even seeing the money. Even some of them go as far as ime gịnị? Ịcommit onwe ha to society, commit onwe ha na society so that clients can be paying them. Mana ọ bụrụ gịnị nọọ ihe onye ahụ na mmụọ ya dị. So ihe nji akọ this thing bụ gịnị? Ka ị were mara in your village na a na-eji imebi mmụọ. Abstain. Ọ bụgodu na ị pụta nwụrụ confront all the people, ha jewe na ọnanya mkpọkụ adị arụsị. Ọ bụrụ ọjị ka ị nwere, ọ bụrụ ma isi ya n'aka ya adọrọ ya, ụkwụ ma adọrọ ya, because only you cannot stop the whole people. Only you cannot stop them. Otu anyị ga na-esikwa nnatọgharịta ndị mmadụ site n'okwu anụ anyị na-ekwu, ịnụ ya, nwanne gị anụ ya, nke ọ bụla ị chọrọ iji mee ihe, jiri ya mee ihe. I believe that with this, a lot of people's mind will be changed towards so many things ha na-etinye onwe ha n'ime ya. Ịgwa dị mmụọ na aka m adọrọ ọkụ ya, amarọ m maka nke a, ụmụ m ga-amụ amarọ maka nke a. Anybody na-ebupụ gị, anybody na-eme gị anything, sowakwa ha, esokwa na meso. You have igbupụgo onwe gị na the thing, nothing concern you. Mana ọ bụrụ na asị onye ọbụla ga-atụ ego, ị mara jigijigijigiji jee were ego nye, you have given your consent and ihe so na ndị ya ata afụ ya. By the time dị arụsị ya agbakọta gazi, ị mara na ndị ahụ bụ ndị bịa mee unu, unu ga-emebi, unu ga-emebi, unu ga-emebi ya. Hụ ndị mekwara gịnị? Ọ ha nwa bụ ndị mere gịnị? Ndị chọrọ igbu unu one by one. So biko, ọ bụrụ na ị nwere ajụjụ, ị jụọ. Odo afụbere m any question, mana gịnị, dere m message na my WhatsApp number, ma ọ bụrụ na ị chọrọ ka agbara gị afa ma ọlụ ọlụ gị ọlụ mmụọ na 07037311663. Ngwa, ka emesịa nụ.